Okay. $275, yes, 6,000, the last price. 275 by 18. 6,000 in Jande. 6,000.
beze onye bụ onye ọma n'ime ndụ anyị n'ụtụtụ n'ehihie na abalị onye nwe anyị chinyere gị aka ekele elu n'ihi ịbụ onye ọma n'ime ndụ anyị adị anyị akpọ isi ala n'iru gị Chukwu ọma kwesị ntụkwasị obi anyị asị ka iribe akpọ ụtụtụ anyị n'aha Jizọs obi n'igwe na-eme daalụ Jehova n'ime ka ụbọchị taa bụrụ ụbọchị ọma n'ime ndụ anyị onye nwe anyị ekele dịrị gị onye nwe anyị nara ekele nara mbuli elu Chiọma kwesị ntụkwasị obi mgbe onye si na mkpụkpọ anyị dị iche iche wee kpọkọta anyị n'ebe a n'oge a mma bụrụ nke gị n'ihi mmeso ọma eme onye juru eluigwe ma ju ụwa ekele dịrị gị onye ezi omume onye nwe anyị n'ihi ndụ n'ihi arụ ike n'ihi nri nke ị na-enye anyị Jehova n'ihi arụ ike nke iji wee chee anyị mma onye nwe anyị asị ka anyị kwụwa ụgwọ Jehova anyị enweghị ego nke anyị ga-eji wee zụta ihe dị otu a onye nwe anyị ma na inyere anyị n'efu dịbe otuto n'aha Jizọs eme obinigwe onye naanị ya bụ eze na-agbanyeghị mmeso ọma niile nke ị na-emesi anyị onye nwe anyị na-eledeghị anya na-emeghe na-emegide gị obinigwe anyị ayọọ gị na ebere gị gbaghara adịghị ike na-ezughị oke anyị niile Jehova baba n'ụzọ niile ọbụla n'akụkụ niile ọbụla nke anyị ji wee meghe megide gị nke anyị na-akwesịghị ilu otuto gị Chukwu ọma anyị ayọọ gị na ebere gị ka ị gbaghara anyị n'aha Jizọs eme dadị ma jigidesi anyị ike Jehova onwe anyị n'ime mmehie dịka a na-ebe ji onye nwe anyị papa nke ile ndị ọma nyere anyị aka Jehova ka anyị ndị na-esi n'ime mmehie onye nwe gbuoro anyị mkpa nke ezinụlọ dịka ọ si akpa anyị n'aha Jizọs eme onye nwe anyị na Chineke anyị dịka anyị gbakọrọ n'ebe a n'ezinụlọ ụmụnne anyị Ifeanyi Emmanuel Jehova onye nwe anyị na Chineke anyị chiamadị ya ji wee gbakọ ebe a papa n'ihi okwukwe Jehova nke ụmụ gị kwere n'ime gị Chukwu ọma ọdụ onye ọbụla n'ime anyị ma ọ bụ ụmụnne anyị Jehova nke na-achọ onyinye ndị otu a ma o nwetebee onye nwe anyị dịka anyị gbakọrọ n'ebe a n'oge awa Jehova ọnụ ụzọ niile nke mechiri emechi onye nwe anyị ha niile ga-emepe na mgbe awa n'aha Jizọs eme ọbụna mgbe na-ateghị aka Jehova anyị ga-aṅụrị idu ọnwụ a n'isi ụmụnne anyị niile dị iche iche dị otu a n'aha Jizọs eme ekele dịrị gị onye ezi omume bụrụ elu bụrụ nke gị ọchịchị ama bụrụ nke gị ugwu na mba ụwa niile bụchasịrị nke na-adị gị onye juru eluigwe ma ju ụwa site na Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Now doesn't look for me, Marcus. Anywhere I got your people. She can't for what's in there. Okay, one day. Yes, it will be the second. Watch your money go. You need not be born. Oke ngwa ndị Igbo ijele ndị Igbo ọmụ Igbo lokal gọọmenti Imo steeti oke ngwa ndị Igbo ijele ndị Igbo kenelụmụ ike omega dị ya
want to have I did, my bro. Your face shows, your shoe shine, and also. How did you do about it? Thank you, bro. What? Thank you. I can make it over one year. Chief, let do you. Organize the never. I don't feel. Hey! Chief, one day I was like, you know, my name. Over here. Over here. Are you going okay? Is that yes? I'll say it. Somebody. I'm going to oh, my God, where? Oh, you can get along. You should as well. Oh, one time you put on the avenue of other living. Oh, Jenny, oh, before they walk. Probably then to believe it. Oh, now I have a brother then to put here. Hey, it's good money. It's good money. No. What do you have? How can you go to all the fun of the next one? Just follow the river. Does not have the river to I'm
Los solo for the car, everyone mando. Ego to Babado. No one. I know that Mr. Izuchukwu Alado Osaka Japan. Although we're launching a high table. Okovi. You know that Osaka Japan. Osaka Brazil. Osaka Holies. Osaka Native we need. Osaka Noble. Osaka Worldwide. Odumechi Pass you want. Somebody knew every we need. Odumechi Pass you want. Odumechi material more. I will leave every night. I will leave it. I will leave my yes, opportunity. That's the opportunity. What the opportunity that I have now? Yeah, where my boss? I will make my million. Okay, Masaka. I am very good. No one in my life. What do you have to say? Chairman, the honorable Jama. Yeah, but you only search a member. Only search a vice. Petra, nothing that is not. You are not about time. Yes. Vice Chairman, member. Chairman, was here. Oh, no, I'm not playing. Thank you. You're welcome, sir. Oh, I don't make it. Every chairman, our chairman, was in the back. Hey, I'm always in there. Yes, chairman, honorable. Hey, thank you. All I need today to go top lot of American go here. But for it, easy. Only in a 2nd July 2022 for it, because look all I have to somewhere but to see this soon. I never to believe the master of all universe. And so anyway, I can make this occasion. I like money radio here again. Papa, I can get him a little bit of time. I don't know. Papa, where were they? I kind of good. If a hand were down, one of us get out when you're taking like a. Now, I said, I'm Miriam Hazel.
anyị eme mmemme a metatara anyị isi gị n'aha Jizọs. Ọ bụ onye n'ime anyị nke na-atụ anya na ihe dị ụtọ a ga-eme n'ime ndụ ya ọ na ezinụlọ ya egwubie n'okpuru oge awa ọ ga-adị ka o si jee n'aha Jizọs. Papa, mgbe anyị ga-ala okwu anyị ga-eji ala ga-aga nke a ga-ebịa mma n'aha Jizọs. Enwere m okeshọn na-anyefe gị n'aka. Papa, bịa bụrụ anyị ụzọ bụrụ anyị ikpeazụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị anabata ebere chairman anyị ọsịsọ kịta chairman ka bụ nwata ndị okenye dị ogodu na ebere unu a ọnụ merụ na ụlọ ekwe ka Peter Obi bịara na ụmụazị chọrọ ịsọpọtụ Peter Obi ga-abụ Jesus. Go and get your PVC. Yes, you must be obedient. Whether you like it or not. Because obedience is better than sacrifice. Thank you. Biko, Ifeanyi butere na anyị ọchị ka anyị sụọrụ chairman. Onye nnubi abụ n'ozigbo ya bụ ọchị. Ọ mmesi ịgba m ihe iji gbata ụmụ nwaanyị mara mma ebe a. Ka enye aka na nsafụ. Ma ndị kọmitii gị. Ngwa, bụrụ ọjị. Ndị anyị bịara be ha asụgo ọjị. Biko, na-atụfu oge ụlọ, anyị nabatara onye ọbụla bi ebe a n'obi ọcha. Aga m etukwa ọjị a na-enyefe MC n'aka ka ime n'usoro omenala ka esi emebi ya. No. Biko, ozu ezu mana ihe mere n'obodo enwe ka anyị esi mee a ga-eji ofu ichegbo wuo nnụnụ niile. Ndị Enugu enyego ọjị ndị ala nri ọgwa na nri enyego ọjị so jirezie na-ene Enugu ncha niile ma nke ndị Abakaliki agbata obi unu nyere ha. So ọjị ezughị ezu azụ onye nyere anụ ewere azụ wee kwụọ ụgwọ. Chairman ihe were ofu ọjị azụ chairman. Butekwa nke a bute were ofu ọjị o nwere okenye Anambra na ịnọ ọya bụ isi Anambra were ozi apụtie ndị ọzọ. Anambra mba nke okenye Petro Ojukwu na ebe a nye Ojukwu. Thank you. Aga anyị ga-esi mebe ọjị a nke a Petro Ojukwu wetara n'afọ ndị Petro ma ndị Igbo niile jerara na ndụ ma Imo ma Abia ma ara ha ncha niile chairman bụ onye Abia o jidere nke ndị Abia so dị afọ ka anyị ma na-eji enyi ya so ihe amaghị ihe ya eme ebe ọnwụ. Thank you chairman. Biko ka anyị esibe ebere abụ ọ bụ na ndị anyị nọ be ha kpere anyị ekpere ọjị ndị a na nri ewetazie Petro ma ekpe nwa bụ chairman achịkọ dị okwu o ji adụ anyị mma etu a chairman ọ kwadoro mma. Thank you. Thank you. Biko anyị chọrọ ka anyị gwa ọjị okwu. Ndị Yoruba na-akọ ọjị, Hausa ji eme biznes, ete ndị na-agwa ọjị okwu ndị Igbo. Anyị ekpe n'aha Jizọs. Anyị si ụbọchị saa mmekere izu ụka anyị si ya bịa tọọ ọjị. Ọnwa 12 mmekere ofu arọ ya bịa tọọ ọjị. Ife kele nwoke ka nwaanyị anyị si ya gbadata bịa tọọ ọjị. Anyị sịrị ntụtụ anyị atụtụju akwa anyị. Ịgụ bụrụ ọyịyanya ya bịa yawa ndị Igbo obodo. Ọ gasịa ndị Igbo ofere obodo ọzọ. Anyị sị nna ya bịa bikwasị ọjị a aka na a na-ebikwasị nwa ya ka anyị taa ya tata ịfụnanya, tata udo, tata ọganihu n'aha Jizọs Kraịst okwukwe anyị. Amaro no ọjị awara ọwọ́ ọjị ka amaro no ọgbọrọ. Ọjị m wara ya agbazu kama ọba iwu. Ụmụ Igbo ọ gbazuru agbazu. Ọjị ji Ifeanyi gbara nnọọ
Aha, ino ka wara. Abiko, mbama oji enwere mistake anyị mere. Mana enere m anya ma na oji fọziri ebe a. No mere mkpuchi. Anyị ga-ewepụtara onye isi anyị Nze SI Okoyichie, eze dị ọla mma 1 na Ondo State. Eze ndị Igbo na Ondo ka ewere ofu ọjị nye n'ọnya abụgodu nna bụ nna. Ga-echọọ ndị chief Elik ọzọ nwe ike n'ebe a ka o wepụta na mfa igwe anyị. Biko, aha, anyị ga na-akwari igwe ugwu. N'ụwa. Mesia, what they mean, and we will get her. Thank you. Petron. Yeah. Biko, Ojin Jinaka, Nayo Chineke, Ogonagon and Arika and Bulezi no Ifeanyi Emmanuel, Naha Jesus. Nayo Chineke, Ogonagon and Arisike, Etindi or Manani local government, Naha Jesus. Nayo Chineke. Ogologo na arisi kan tutu ndi Igbo niile nọ n'obodo a n'aha Jizọs. Na-asị nwa ọfụ Chineke nyere anyị. Nne na nna ya azụ ya. Feto ntesokwa nne na nna n'aha Jizọs. Nna ya Chineke n'isi ndị ụmụ nwaanyị lokal gọọmenti, ụmụ nwaanyị ndị Enugu etufasi dị n'udo, Chineke a na-achịkwa n'udo n'aha Jizọs. Awa na-ayọ Igbo niile nọ n'obodo a ife ọjọọ eme n'anyị. Why did that guy Jesus? I felt to Kai Fember, Dama Jesus. Even that kind of snacky something when if I didn't come up and that is in the bag, I can make I know. You know, thank you. Petro, I will not call you. Abna Jesus. Eze nwanyị na Chineke anyị ekele gị maka ụbọchị nke taa. Papa, lekwa ọjị a anyị ga-atata ndụ, tata ahụ isi ike. Anyị ga-atata akụ, tata agamniru. Ihe ndị aka m kpere ma kwere na Jehova emezuwe n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Ebushia, Kaima no Jabba. You know, no, I know. If we are dying from you must be obedient. My father, my voice, Ebushia, thank you. That is a broad, you can do my logic, most logic. Oji, I never name. Imagine why you're not gave up, oh? When you not chop, hey, my yard one happier. You don't open different high life. No, Sadele, Osadele, let Osadele. Chief, sir. Mba, here when I think they will not all your caribous, don't worry. No one will tell you. Mba. Because if I put a son me, can do man, and me, see can Haji. See the way news of my mind, Taibana young well. But I want to get up at those book. Stand your young can marry Fernando. Where can I get the name? I don't feel you. Oh, to a garden. Please share my head again. We don't mind your no matter. My head and I come to do brothers. I don't walk or Chamania. See the over. Yes. Everybody, I thought you know,
some announcements. Even if one for Ava, every time I will go to thank you. Thank you. Ya want to put to the for put Madam, you are on a way with your Tiana. Tiana, so I'm why don't you tell me? I don't go. All the town of the and the phone. Abama on the beat. I'm going to show you that this is the time. Only with the details. You can see that you got a home. I know the details, and also for your mother. I'm tired of those who are saying, if you want to wear right. Dans un groupe of friends. Okay, you know this. Lalo nina kampana. Hey!
worldwide. Okay, worldwide. Yes. Enjoy, everybody, when you're a quarter, put on the chairman. You put a quarter of the chairman, what do you want to do? What do you want to do? Chairman and Vice is here now. Chairman and Vice is here now. Yes. On your program, the chairman of the Mando. Our chairman of the Mando. Our kind of chairman. Yes. You talk about the DJ. I go back to that music bar. Yes. This is honorable chairman and vice. Every good state of every state of Nigeria. Every chairman.
Please stand for number one rider. Please stand for number one to the number. Engineer and the please stand for number one. Please add the money for one more. Everyone money. Everyone money. Ego do papado. Ego do papado. You go to enter the room. Go to you should my number one way. I don't see. Hey, man, this way. You want me to tell me about? You want to do the music back? Yes. Oh, my God. You know, Emmanuel, great to this year. Now to 10,000. We're not by Alpha. Thank you. I'm going to Rio. You must have a canco. Come with the Alpha canco. Alpha canco. Go on up or the other man. I'm buying half a man. Digging with Ike, who knows an Alpha canco. Only because a woman a watcher. Master Great Emmanuel Messi. I want to read your group. And Chino Messi. Get great, I want to make you. Under an great go yabo, a bonus or a Japan and Epa, which are big okay. Yes. We is the one. Okay, Toga happy smile and make go magic. Madam Natalia go Jackaguti, 2,000 naira. I tell you, oh, yeah, Aji, thank you. Abikono, chairman, yes, chairman Mike. Chairman, yeah, chairman, no group. Every people from our chairman, you know, the all put is here. Thank you, my chairman. Another, it will be good. Oh, I'm not almost a I am a woman, I am woman and a different. I
Anụle anya n'eluigwe na n'ahụ na eluigwe anaghị agba m eziokwu. Ọ ga na-eme a na-aba nwa afa, a na-ere ọkụkọ, a na-eme nke esi eme ya. O wutere m na nwa ụmụ asara ndị n'oge ebe a, mana Cha, ị ga-eyuzi ya righteous power provide ofu. Ọgba achị dọrịrị m ọkụkọ na tebụl, a na-achọgharị onye ga-adọrọ ọkụkọ, onye ga-adọrọ ọkụkọ. Biko iji gbapụ okwu ọsọ, beloved ekele m unu. Nne Chief, daalụnụ. My fellow high table chairman, daalụnụ. Biko iji gbapụ okwu ọsọ. Eji m the sum of 10,000 naira na support this motion. And ask him that this 10,000 go on an Emmanuel Multipurpose Cooperative. Yeah, back in the member of the because he was 10,000 naira on that transfer. When they did Emmanuel Multipurpose Team, every day they go to that. Always they want to be there. Yeah, I'm sitting with my car. Time I do. Up here also. Oguruka, chairman 20,000. Huh? 10,000 each by one fan. Huh? Chairman, I thought. Okay. I'll call card home. Thank you. Agent no who had the home. Mommy. What boy on your banana in the bottom one name? There we go. So, Malada and 1 year, my we heard the man and we heard the I had 1 year. So now I just got there 1 I work and all our strong member. Always nearly is working. They can see it. So, I'll be working. I'm on banking. That's guy. naira. We're not down one for because I cannot drop easy. Yes, Chief. Chief Donald. Okay, Vice. Vice Chairman Obalani 8,000 now Alpha. Yes, all the city. I told him about it. Okay. Okay, Prince and Bonnie. I'm going to be Emmanuel Communication. Okay. Yeah. I'm going to be because it's got to can ask the guy when I got Bokada, Jenny, Emmanuel Multipurpose Bank, get the money. Because cash. Okay, let's go plumb my dinner. 2,000 naira. We'll take it to Bombay. Thank you. Onyaya na nwanne ya nwanne anyị nwoke bi na-eme mmemme n'ụbọchị nke mana o wetara ọmụma Igbo kwen zuenu eji m 5,000 wee na-akwado 5,000 naira Petrom Ogwarani, Mr. Sunday Obugo, Sonel, engineer.
ebe anwa afa igoro ọkọ n'oge adịrọ kodo na-akpọ m kodo onye ka anyị na-eme ka anyị pụọ ọnụ ejiri ama 3,000 naira petrol 5,000 naira onye nọ ndebe anyị ka anyị gaa nọ n'ihu o wetego ka o wetego dị akaụntụ nọmba ngwa onye nọ okay 5,000 naira by CEO Dubai Favor Academic PT Korea Yeba New School all transfer ndị ọgwụ na-akpọ m ebe a biko ọgwụkwọ ndụ n'ebe a ọ na-ekwu ma ndụ ọgwụrụ o jiri isi eme ọgụ 2,000 naira bịa m were ego ọ bụ ala nne